ọma ije eme ọnụ eji m ohere a na-anabata unu na nrịrịta ụka BBC News Igbo. Aha m bụ Chioma Obianenwa. Isiokwu nrịrịta ụka nke a bụ ụzọ dị iche iche esi akpachapụta ezinụlọ ego n'oge akwamozu. Mara na ọ bụghị naanị ụlọ taa itinye ọnụ n'okwu a, maka na anyị nwere ndị Igbo ji aba mba, ndị Igbo ji eme ọnụ, ndị ga-esonye anyị na nrịrịta ụka. Agaghị m egbu oge ka mkpọpụta ha ka ị maratụkwanụ ndị ha bụ. Onye mbụ anyị ga-akpọpụta ga-eso wee tinye ọnụ n'okwu a bụ His Grace Emmanuel Chukwuma, bụ Archbishop nke Enugu Ecclesiastical Province ma bụrụkwa Bishop Anglican nke Enugu Diocese. Ọ bụkwa Chancellor nke Revans University dị n'Enugu. Ama ya dịka Archbishop na-ekwupụtakarị maka uru ezigbo ọchịchị bara n'obodo ọbụla, ihe gbasara ndọrọ ndọrọ ọchịchị nakwa ọdịmma ndị Igbo. O ritela ọtụtụ ntụrụugo nakwa ọkwa dị iche iche, oge agaghị ekwe ka anyị kpọpụtacha ebe a. Nna anyị ukwu, kene ọha na eze ndị Igbo. Nna anyị ukwu, onwe ihe na-asị ọha na eze tupu anyị gaa na onye nke ọzọ anyị na anyị ga-enwe mkparịta ụka taa? Ogini ji okwu. Coordinator Ogini ji okwu. Anyị akpọpụtala gị, anyị na-asịzi na gị kene ọha na eze. Ngwa kene ọha na eze, anyị akpọpụtala gị. Ama m ị nụchara ihe m kwuru, ma teknụzụ a nwee ka o si emebe. Ka mkpọpụta asị m ndị be anyị, ọ dị ka nna anyị ukwu anụchaghị mgbe m kpọpụtara, mana ka m bidokwa n'isi. Onye nke mbụ anyị na-ege enwe nrụrịta ụka taa bụ His Grace Emmanuel Chukwuma, bụ Archbishop nke Enugu Ecclesiastical Province ma bụrụkwa Bishop Anglican nke Enugu Diocese. Ọ bụkwa Chancellor nke Revans University dị n'Enugu. Ama ya dịka Archbishop na-ekwupụtakarị maka uru ezigbo ọchịchị bara n'obodo ọbụla, ihe gbasara ndọrọ ndọrọ ọchịchị nakwa ọdịmma ndị Igbo. O ritela ọtụtụ ntụrụugo na ọkwa dị iche iche. Oge agaghị ekwe anyị ka anyị kpọpụtacha ebe a. Anyị na-anabata gị nna anyị ukwu, mana biko enwere okwu ị na-atụpụrụ ọha na eze tupu anyị gaa na onye ọzọ anyị na-ege enwe mkparịta ụka taa? Mmasị onye nwe gọzie onye ọbụla, Chineke gọzie anyị ka obodo dị mma. Ise ka anyị gakwa n'akụkụ akataka nwaanyị ga-esokwa wee tinye ọnụ n'okwu taa bụ Igwe Obi Mmata Onyemaechi Dunkwu, bụ ọmụ Ọkpanam Anioma dị na Delta Steeti. Ọkwa nyere ya ikike ịbụ nwoke ma bụrụ nwaanyị n'otu mgbe. Igwe Dunkwu bụ ọkaibe n'ihe gbasara ọchịchị, nhatanha, ịgba mbọ, mgbasa ozi, mmekọrịta ndị mmadụ na ọha nakwa ihe gbasara ọchịchị ime obodo. O kwenyere n'ezigbo ọchịchị na-eweta mwulite obodo. Igwe Dunkwu eritela ọtụtụ ntụrụugo na Naịjirịa nakwa mba ofesi ga-abụ mkpọpụtawa chi ga-eji chi ga-abụ. Eze nwaanyị eji eje mba, ngwa kene ọha na eze ndị Igbo. Ana m ekenegide Chukwu nọ n'eluigwe ka o si wepụta anyị niile ahụ adị anyị. Ewe nne ekene mmụọ dị anyị Igbo niile na mmụọ dị anyị ọma na mmụọ dị anyị ọkpana. Ewe nne ekene nna anyị isi nna anyị Chukwuma. Wee na-ekene BBC na-asị ụnụ na amakwukete okwu na-ekwu ozi. Wee na-ekenekwa ụwa niile n'ọlụ dị mma ụnụ na-agụ, ka ọ dịla ụnụ mma n'ụtụtụ na ehihie na anyasị na odi na-abụ na-akpụrụ ụbọchị na ọdị n'elu, n'ihu na azụ, n'aka ndị na-aka ekpe. Ụnụ ga na-aga n'ihu, ụnụ amagakata n'ihu gaba n'azụ. Ise dalụrị nne. Ka anyị gakwa ọmalịcha nwaada nọkwa n'ebe a ga-esokwa anyị wee tinye ọnụ n'okwu. Aha ya bụ Kosiso Christiana Udechukwu, bụ onye bụ oji ego achụ ego ama ama. Ọ na-enye ọtụtụ ndị ntorobịa ọrụ ma na-enye ha ọzụzụ ga-eme ka ha si n'ịnata ụgwọ ọnwa kwa ọnwa ma bụrụzie ndị ga na-enye ndị ọzọ ọrụ. O ritekwala ọtụtụ ntụrụugo na ọkwa mana Naịjirịa na mba ofesi. Ọ bụrụ na anyị kpọpụtawa ha ncha, anyị agaghị anata.
biko kene ọha na eze. Ekene m nwada Chioma, kenekwe BBC nyela anyị ohere ka anyị gbakọta wee nwee mkparịta ụka nke anyị ma na mgbe anyị ga-eji wee kwụsịa maka ya na ọ ya enyela ọtụtụ mmadụ n'Igbo aka, ọtụtụ ndị n'Igbo aka iji wee gbazie ọnọdụ fa gbasalụ akwamozu. Wee kenekwuo His Grace Bishop Chukwuma, onye anyị na-anọ na mkparịta ụka na mgbede a. Ana m ekenekwa nwaanyị bụ ọkaibe nwaanyị anyị ji eje mba, nnukwu nwaanyị. Ana m ekene Igwe Dunkwu wee na-asị na ọ bụ nnukwu ihe aṅụrị nyere m inwe ọgbakọ nke mụ na ya ga-anọkọ wee nwee nhụrịta ụka, maka n'ezie na ana m afụbie n'ife onyonyo n'ụfọdụ ife ọ na-emegasị wee na-enwe aṅụrị n'ime onwe m na n'ụbọchị tata na mụ na ya anọkọ wee nwee nhụrịta ụka anụnwa. Ana m asị Igbo bụ Igbo nke onye chi ya zere ka ọ dịrị ụnụ mma, ka anyị nwee mkparịta ụka anụnwa ma sikwa n'ime wee rite uru. Daalụnụ. Daalụ rinne. Agaghị m etufukwa oge maka na o nwere otu onye anyị ma na o nwebeghị ohere wee sonye anyị, mana ọ ka ga-esonye anyị maka na ọ gwara anyị na echi gara aga na ọ ga-anọ na njem, mana ọ bụrụ na o rute ebe ọ na-eje n'oge esonye anyị na-atụ anya n'oge esonye anyị. Onye nke ahụ bụ ụkọchukwu nke Katọlik ama ama na soshal midia nke bụ Reverend Fada John Chinenye Oluomachi. Ọ bụ ụkọchukwu Katọlik Archdiocese nke Abuja. Ọ bụ ụkọchukwu ama ama na-ejikarị teknụzụ ezisa ozi ọma ka o wee ruo ọtụtụ mmadụ, nke o ji ewepụta ma wepụtakwa atụmatụ akpọrọ wowcatholic.com, bụ ọba ozi ga-achịkọta ndị Katọlik ruru 1.1 na mba ụwa niile. O ritela ọtụtụ ntụrụ ugo ma mepụta ọtụtụ ihe gbara ọkpụrụkpụrụ. Anyị agaghị enwe ohere wee kpọpụtacha ebe a, anyị ka ga-enwekwa ohere wee kpọpụtachakwa ya, mana maka taa nke onye chiri ya zere. Anyị na-anabata gị Reverend Fada John Chinenye Oluomachi. Anyị mana ị ka ga-esonye anyị maka na okwu a kwesịrị ka ndị ụka ma nke Katọlik ma nke Anglican ma ndị omenala ma ụmụada tinye ọnụ na ya. Agaghị m echezọ ndị na-esonye anyị ma ndị so anyị wee nọrọ n'ọgbakọ. Ana m anabatakwa unu. Ọ bụrụ na ị nọ, biko fere ndị niile nọ ebe a ma ndị na-ekiri anyị sicha mba dị iche iche, ndị Igbo sicha mba dị iche iche na-ekiri anyị, biko fere ha aka. Ndewonu. Gị nwanụkwa na soshal midia wee na-ekiri anyị, abụ m ukpe ekele ebunye gị o, na-anabatakwa gị o. Enwekwa ajụjụ ọbụla ị nwere, nwee ozi ọbụla ị chọrọ izi, nwekwa akụkọ gbasara etu esi wee kpapụta gị ego mgbe ị na-akwụ ozu na-adịghị mma na-ewute gị, maka na ndị niile bịa mere anyị mkpesa bụcha obi mgbawa na anya mmiri wee bịa mee ya bụ mkpesa, maka ha chọọ ka etinyeriri anya n'okwu a ka e wee mara ka a ga-esi wee kwọọ onye ije anụ okwu wara ka ije wee mee gịnị wee kwee ọgịga. Mana tupu anyị gaa n'ihu, e nwere iwu ndị anyị ga-achọ ka anyị gụpụta. Biko ọ bụrụ na anyị soro usoro a m ga-agụpụta ugbu a, ọ ga-enyere anyị aka ka ihe ngosi a gaa siriri werere. Nke mbụ, mara na e nwere usoro nhatanha eji ahọrọ mmadụ 25 ga-esonye n'ụbọchị nrụrịta ụka nke taa. Ọ bụrụ na ahọrọ gị, lekwa iwu ndị ị ga-edowe, ma ọ bụghị ya ewepụ gị. Nke mbụ bụ ị gaghị akọ ọnụ. Nke abụọ, ị gaghị aba mba. Nke atọ, ị gaghị akwa mmadụ emo. Nke anọ bụ ị gaghị akparị mmadụ. Nke ise, ị gaghị ekwu okwu ikpo oke agbụrụ, biko anyị achọghị ya. Ị gaghị anapụ mmadụ okwu n'ọnụ. Ị gaghị ekwu okwu rụrụ arụ. Ị chọrọ ikwu okwu, biko welie aka gị elu, a ga-ahụ gị nye gị ohere. Ya bụ ndị na-eso anyị, ọ bụrụ na ị gafee oge e nyere gị ikwu okwu, a ga-agbanye igwe okwu gị o. Nke a gụnyere ma ndị ọnụ na-eru n'okwu ma ndị na-esonyere anyị na ọgbakọ nke taa. M ga-agaghachikwa n'isiokwu anyị. Isiokwu anyị nke taa na-ekwu maka ụzọ dị iche iche eji akpachapụta ego n'ezinụlọ n'oge akwamozu. Mmadụ dịka Chimamanda Adichie, ode akwụkwọ ama ama, depụtara mgbawa obi ya na mwute ya etu ndị ụka
si wee kpaso ha agwa na-egosi ha ịhụnanya na nkasi obi mgbe ọ kwara nna ya ma kwa nne ya oge na-adịghị anya. Onye ọzọ bụkwa anya mmiri bịakwute anyị sị na ọ tụchara ụtụ niile o kwesịrị ịtụ. Ndị obodo wee jiri maka na ndị ime ụlọ ya ụmụnne ya nke bekee kpọrọ cousins atụghị ụtụ wee nabichie ịkwanyere nne ya nwụrụnụ ugwu ikpeazụ ekwesịrị ịkwanyere onye nwụrụ anwụ. Onye ọzọ gburukwa mkpesa nke ya bịa si na nna ya so wee lụọ ụlọ ụka lụcha ụlọ ụka olu mgbe ọ yabara ahụ ya ahụ otu afọ wee nwụọ. Ha jekwuru ndị ụlọ ụka si nekwa onye otu unu ọ rụrụ nke a rụọ nke a mana maka na ọ na-aya ahụ ọ bịanwughị ụka tupu ọ nwụọ, ọ sị na ọ chọrọ ka unu bịa lie ya. Ndị ụka si ọ bụrụ na ọ tụchaghị ụtụ otu afọ ahụ na agaghị akwa ya anda ha bịakwa kọzi ụdịrị ihe a na-emegasị na omenala ga-abụ apụtasị igbu ha efi mgbe onye ahụ ya anwụ agaghị egburu ya efi, ma ọ bụ ihe a ga-emezi n'ụbọchị ihe a na-atụ anya n'aka ezinụlọ n'ụbọchị ahụ akwazi ozu agwaghị kilo one mmanya one ewu one ji one otu dị iche iche na-atụ anya n'aka ezinụlọ ahụ, nke na-eme ka ụfọdụ jee bikwuo ma ego, ụfọdụ abụrụ ogbenye ọnụ ntụ ebe ha na-eme gịnị ebe ha na-akwa ozu. Ihe niile a mere anyị ji wee si na ọ dịkwanụ ka oge ruo na ga-eji wee mee gịnị tinye anya na okwu a. Mana tupu anyị aga n'ihu, onye nta akụkọ anyị bụ Jessica Nwankwọ nọ n'akụkụ ka ọ gwakwuo anyị maka atụmatụ a. Anyị batazie anyị wee jụwazie ndị ọnụ na-eru n'okwu ụfọdụ ajụjụ anyị nwere ebe a. Daalụ Chioma. Ndewo ndị Igbo. Jessica, Omenala dị na akwamozu ndị Igbo abụghị taa ka o bidoro. Ọ bụ ihe dị omimi ma na-agbanwe dịka ụwa na-eme mgbanwe. Abịa na akwamozu ala Igbo, usoro eji akwa nwoke dị iche n'etu a si akwa nwaanyị tụmadị nwaanyị mụrụ nwa. Iji maatụ, n'oge gboo a na-ebughachi ozu nwaanyị na be nna ya, mana ugbu a nke ahụ agbanweela. E nwekwara ihe ndị ọzọ so akwamozu nwaanyị na-eme ka ọ dị ọnụ karịa nke nwoke. A na-ana ndị mmadụ ihe ndị dị iche iche n'aha omenala eziokwu, mana ọ bụ etu a ka ihe si dị kemgbe ụwa taa ụwa. Otu ndị na-anara ihe n'ụzọ a na-akwa bụ ndị ụmụnna, ndị ụmụada, ndị ntorobịa na-enye aka egwu enyi nakwa ndị ụka. Ihe ndị rutere ụmụnna, ụmụada nakwa ndị ntorobịa binyere aka n'omenala Igbo. Ọ dịkwa iche iche ma na-agbanwe site n'obodo ruo obodo, site n'ezinụlọ ruo ezinụlọ. Oge ụfọdụ enwere ike ịrụ ihe dịka ịkpụta ehi, mgbe ụfọdụ kwa ọ bụ ịkwụ naanị obere ego nkịtị. Abịa n'ụlọ ụka, o nwere ihe a na-akpọ sustentation fee na bekee. Ego a bụ ego a ji awulite ụlọ ụka. Dịka otu onye ụkọchukwu gwara anyị, ọ bụ otu nke ezinụlọ ga-akwụ tupu eliwe onye nke ha nwụrụ. Eji nke a akwado mgbasa ozi ọma nakwa iwulite ụlọ ebe ụlọ ụka ahụ dị. Ọ bụrụ na onye ahụ so n'otu nwere otu o so na ya, ndị otu ahụ ga-abịakwa nara ụgwọ o ji ha n'ọnwụ. Ndị ụkọchukwu kwa anaghị ana ego ọbụla, kama na ihe ọ bụbụ na o nwere ike ebe ha gara ọrụ ndị mmadụ enye ha obere onyinye si ha daalụ maka ọrụ ị bịara. Nke ahụ ejirizie nwayọọ n'agha omenala, mana o nweghị mgbe ụkọchukwu ọbụla ga-ana ezinụlọ na-akwa ozu ego si ha kwụọ m ụgwọ maka ọrụ nrụrụ. Adịghị m otu ahụ. Ihe o doro anya bụ na n'omenala Igbo anaghị agba aka eli mmadụ ma nwata ma okenye. Mana kedụzie ihe ga-eme ezinụlọ ndị onweghị ka ọha ha na ihe a? Ọ ya bụ ihe anyị na-akpa taa. Ndewonu. Chioma, werekwa ya. Ajụjụ ahụ ikpu n'ọnụ bụ ihe mere anyị ji wee gbakọ n'ebe a. Ya bụ na m ga-eje na ajụjụ nke mbụ, m ga-ewejere ya nna anyị ukwu. Ị nụtụla mkpesa ndị a nna anyị ukwu? Ka anyị bidogodo n'ebe ndị ụka nọ maka ọtụtụ ndị na-emekarị mkpesa gbasara ihe ndị ụka na-eme ha. Asị m ka m jụọ gị na mgbede a, mkpesa ndị a orutego n'ebe ị nọ
kedu ihe ị mere maka ya ma ọ bụrụ na ị nụtụla mkpesa ndị a? Ajụjụ a na-agara His Grace Archbishop Emmanuel Chukwuma. Ngwa teknụzụ dịka o wepụrụ His Grace ọ laghachitene, mana tupu ọ hazicha teknụzụ ya ọfụma, Igwe Dunkwu, ịnụtụla mkpesa ndị a? Anụ m ife ikwu n'ụkwazi ife onye ọrụ BBC nke na-ayị alụkwu, mana ọdịnala ka m ga-etinye ọnụ. N'oge mbụ kawasi eni nwaanyị ichie kawasi eni nwoke, kawasi eni nwaanyị bụ na ọmụ nwa dị iche, kawasi eni nwaanyị na-emụghọ nwa. Ọ bụ na nwaanyị mụ nwa ọmụghọ nwa nwoke n'aka be anyị ka m na-ekwu, amụghọ maka aka bụ unu. Ọmụ na ọmụ nwa nwaanyị na ọmụghọ nwa nwoke, ọnwụhụ wa ga-ebu na ya na nna, mana ọ bụ na ọmụ nwa nwoke wa ga-enye ya na be di ya. Wanisie wa ga-ejekwa afịa, maka na ọdịnala anyị ikwu na nwaanyị wanijehụla afịa na ọma na-azụ afịa na mmụọ, mana ọ batazi na nkịta na ife niile adị ike. Ndewo. Isi na ife niile dị iche, kọwara anyị etu o si wee dị iche. Etu o si wee dị iche bụ na mmadụ nwụzi akịta wasị na ndị ụka siwa mee etu a, ọdịnala eme etu a. Onwe ndị ọ ga-abụzikwa na wanisie onini ụka wasị na wamanizi ọdịnala, mana o mesizie n'oge dị n'ihu ụmụ onye wa a na-enwe nsogbu. Ndị ụka agwawa na oge dị etu a ka wa ga-eji n'ihe ozu na ozu karịa etu a wamanie, mana ịma n'oge mbụ na anyị adị adọnye ozu n'ebe ozu na-ajụ oyi, ife ndị oyibo na-akpọ mọchụarị. N'Enugbo wadị adọnye ozu n'ebe ọ onye nwụhụ wee nie ewelizie nwayọọ kwado wee mele usoro dị anyị. Ọ bụ na ichi ochichi onwe usoro wa ga-emeli, ọ bụ na ichi ochichi onwe usoro wa ga-emeli, ọ bụ na ịmụ nwa wa ga-emeli usoro, ọ bụ na ịmụhazi nwa onwe usoro wa ga-emeli. Mana ịbịazi akịta wasị na ndị ụka siwa mee etu a na ndị ụka siwa mee etu a, nsogbu ejuzie n'ebe niile. N'enu mbụ ọ bụ mmadụ na isie nne na nna ọgbala aka, kịta wa na isie nne na nna wa, mgbe ahụ ịtọwa dịka akwụsị ụgwọ wa ji n'ozu. Ọ bụ ife dị mma ka ọ bụ. Igwe Dunkwu, okwu ga-amaka, mana mụnwa chọrọ ime ka ịmata na ihe anyị chọrọ ịkpa maka ya taa bụ ebe ọ na-agbaji aka. Anyị abịaghị ịkpa ma usoro ịtụkwa ụtụ emere nkwekọrịta adị njọ. Mba, anyị anaghị ekwu na ọ dị njọ. Ihe anyị na-ekwu bụ na ọ bịa nyebe nsogbu, nke bụ na ndị onwe ka ọha ha a na-akpachapụzi ha akpachapụ. Ama mme na-aghọta, ewere ụtụ. Ihe a abụghị sọsọ ndị ụka, ma ndị omenala nwekwara mkpesa nke ha. Mana jidegodo uche ahụ iji ka anyị gakwa n'ebe nna anyị ukwu nọ, ka anyị marụkwa ka o si wee nweta mkpesa nke mmadụ ihe o mere maka ya. Nna anyị His Grace Emmanuel Chukwuma, biko kọwa kenere anyị, ị natanugo mkpesa ndị a, kedu ihe ị mere maka ya? Ndewo His Grace. Ọ na-abụ ife nye Chukwu ekene na mmadụ nọkọta n'ụwa nke a, ofu ụbọchị asị na onye afọ na-akwudo onye ekele enu, maka na ụwa bụrụ ebe obibi onye nọsi ahụ na ihe mene bụ na enimozu dịka anyị si efu ya bụ etu ngịwa bụ onye mmadụ nwụnarị si wee chụọ ya. Dịka anyị bụ ndị ụka, ụmụ ha ibe ọbụla anyị na-ebunye ndị mmadụ n'isi ka o wee nye ozu. Ibe a mabụta na onye ọbụla ga-enye ozu dịka ike ara. Oge COVID agụzigoro mmadụ ife o, kịta ọ bụ na mmadụ nwụnarị mmadụ, asị gị ka ụbọchị ịchọ ọfọ ndị diosis, onwe ndị diosis ga-abụ na a ga-agwa isi ozu karịa na so days dị makwa na gị ga-enye ozu. Ebe a ji eme ka bụ ya lazụ na-abịa
nwee ọtụtụ oge a ga-ezi a na-akwakọba nkwa ịnye ozu ọ bụrụ na onye na-esi ozu ọ gbara aka maka na ịnye ozu dịka nsogbu na-ekwu kịta anyị na-eme ya bụ ọtụtụ ofe ka na we waste resources maka na ana m agwa ndị ụka so na ọ na-adị m mma ije ebe a na-eme olili maka mmadụ arọ mmadụ na-agba mmadụ ịgba arọ Saturday karịa ebe onyinye ozu dịka nsogbu na-ekwu n'ife onye riko bụ na onye ọbụla na-enweghị ike imelu nne ka ọ bụ nna that day ụbọchị amụrụ ya akwari efe a ga-akwari ọbịaza na olime ozu isi na ị ga-edozi ụlọ isi na ị ga-eje ha ya pams isi na ị ga-eje eme nka ọfọdụ ije ha ya hos ọfọdụ ife dị iche iche emekịta bụ onye na-enyi ozu na-enyi nne bụ onye na-echi onwe na-agbụ ka ngwa ya gwọbọ ndị ụka anyị na-asị fa na anyị chọrọ ife ndị a niile even program kịta anyị na-asị program don't print program anyị ga print program so that bịazịa ọ dịrị mfe maka anyị na-print program anyị na-echi ife dị iche iche ọ na-akọ so many things ife dị ime bụ that na anyị na-asị mba ka ọ dị onye ọbụla mfe abịa kasịa ụka adịnye ozu n'ala adịnye ozu n'ala ọ bụrụ echi enye ndị mmadụ oriri enyebụrụ agbasaa mbọsị ụka abịa nyebe ife na-akpọ outing ọ bụ na ọgwụ mana ndị ọdịnala ga-abịa sị gị dịka anyị si ekwu kịta na ị ga-abịa a ga-akwa mmadụ nke na-akpọ onyinye ozu nke abụọ a ga-akwa mmadụ akwa amata m n'obodo anyị abụ m onye Asaba by the grace of God mụnwa bụ dị nwa Asaba bụ the first bishop and bishop onye Asaba Delta nke bụ my 32 years as a bishop eso wee nụọ ọgụ na ife ọdịnala na-eme ndị ụka adịghị mma tụgbada nwaanyị dị enwu ọ bụ na nwaanyị dị enwu mbụ dị eje ụka acha nọdụ na anị nkịtị ojide ọnọkọ nkwụ ka m kwue kịta ndị niile ka nna m nwụ nne m wee bụta na o ji efe niile anyị mesiri dịka efe ndị ụka afọ agbara anyị ife na-edipend ife bilivu na ife ikwenye na ya mana ọ bụrụ na-abịa ikwenye n'ọdịnala ikwenye n'ụka afọ awaghị ịgbalị nke ị na-efe ifebe ọ bụ jesia ụka ịbịakwa bịa na ọgọ mmụọ agba mkpụ anị abido n'igbo ozu ichezi onwe na-agbụ ife ọ bụ na agwa eme n'ọdịnala ime mana nke ụka bụ na ịkasịa ụka ịbịa so dị na-ababeghị tasọ ọbịazi eme memorial so ife dị n'ime bụ ọ bụ ha ife dị mma na anyị bụ ndị na-enyi ozu kịta na-abịa akwashi ebi akpọ ndị mmadụ ame nka ndị mmadụ na-abịa na-echi onwe ha na-agbụ anaghị m ekwe na pupit all the time sị onyime ozu abụzi nke nna anyị ukwu ịma na anyị si nọ nkeji abụọ biko ewe n'iwe ndị mmadụ echi onwe ha na-agbụ ọ bụrụ ndị ụka na-echi onwe ha na-agbụ ibu ndị ọdịnala sị onye na-abịa ozu nna anyị ukwu ịzatara ajụjụ a mana ịzachaghị ya maka na ihe anyị na-ekwu anyị anaghị ekwu maka ka o si so onye a sị na ihe niile na-asị ya n'ụwa na ka o si so onye ada ana mana anyị na-ekwu maka ndị onweghị ka ọha ha ga-abụ onye nke ha nwụnahụ ha ka nọ n'obi mgbawa na obi ụfụ wee bịakwute ụka wee sị ụka dịka m bụ onye ụka anụwa dịka m ma na arụ m bụ ụlọ nsọ Chukwu bịakwute ndị ụka wee sị ndị ụka achọrọ m ka ndị ụka bịa n'elu m ozu ndị ụka ewepụta agba akwụkwọ gosi ha ụtụ niile ha na-atụbeghị ma kwechiri sị ọ bụ na ha atụghị ụtụ ahụ na agaghị eni ha ọkwa na ajụjụ anyị na-ajụ si ka e ga-esi wee mee ọ bụ na ị natanugo mkpesa ụdị mkpesa anụwa ka isi wee gosi obi ebere mana anyị ka ga-abịakwute gị nna ya ukwu ka anyị jee n'ebe nwaada ka osisọ gwa anyị ka atụmatụ a si wee kwụrụ n'akụkụ nke gị ịma na iso na ụmụada ndị Igbo iso na ndị na-aṅụ tii nna anyị ukwu anyị abịakwute gị ka o si gwa anyị ma o so na ndị na-agwa ezinụlọ ha mere ha tii lọrọ alọ gaa n'ihu ka o si ana m ekene daalụ nne wee n'ife otu m si wee ghọta ife a na-ekwu na mgbede a mkparịta ụka anyị nọ ya na mgbede a na ụfọdụ ife ndị ụka na-eme na ife ndị ọdịnala kene ka mkpọkene ya ife ụmụnna ma ọ bụ ndị ụmụ ọkpụ ụdị nra ma ọ bụ ụdị
oke tụta ego a na-ekwu na mmadụ nwa ọnya nwa bụ ife anyị na-akpalite na mgbede a. O wee bụlia ndị ụka nwelu ka fa ya esi wee nata kedu ka m esi wee kpee ya n'Igbo fa nwelu their own side, akụkụ nke fa ebe fa si wee na-eme ife na-adịrọ mma, maka na enwere ike mmadụ a na-eje ụka amalụ onye ahụ amalụ na onye a bụ onye ụka dị otu a, ọ dị uchu n'ọlụ na-ajechite ụka anya na-alụ ife niile ekwesịrị ịlụ, ọ pụta n'ije ọkpa ọtụnye, ọ nwekwa ego onwe na ego ji ọtụnye, o megidozie ya elu ụbọchị ọ ya anwụ ebupụta akwụkwọ eji ede ife nke a na-akpọ rejista wee gbakọbalị ya. Mana amalụ na ụfọdụ ndị anụnwa nwekwa ike gwefa dị ndụ fa na-atụ ụtụ anụnwa, mana bikos na onye nwụrụ anwụ anwụgo onwezi ọnụ ịpụta bịa kwuola onwe na ya atụkwala ụtụ na eji ọkwa ụtụ and na ndị bie ndị ezinụlọ ya ama mma na ọ tụsigo otu a ebupụta rekọd a. Gị nwa bụ onye bịala ikwuchitela onye nwụrụ anwụ ọnụ ama nye ohere ị na-enye anya n'ime akwụkwọ a. Ife ịnwa bụ nọọ ife agwa gị bụ otu onye aji n'ọnya ka ị ya akwụ and ọ bụrụ na ekwuru ya ndị ụka ama shift most times fadie shift to their ground ije fụ na akwala ozu ahụ. Ọ bụrụ na my doubt nke a na-emekarị na ọ bụrụ na ozu a bụ ozu nwa ogbenye ndị aka na-adịrọ, enwere ike ị na-asị onye mmadụ ya nwụrụ asị ya na ya akwụ 50,000 naira, 50,000 ma ọ bụ asị ya na ya akwụ 100,000. Meanwhile onye enwere ego iji wee kwakọnye akwamozu ọ nọ na mwute aka na-atụ ya otu a. Ndewo. Ya bụ na ndị ụka ya wenata aka na ya dị. Ndewo. Abịa n'akụkụ nke ndị ụmụnna. Ọ bụrụ ndị ụka niile, mana ndị ụka na-eme ndị be anyị na-eme maka na nwanna mgbe nne di m nwụrụ ebupụtara akwụkwọ wee kwuo na ọya atụ, mana nne di m abụ onye nwa dị uchu n'ife ofe ọbụla ọ na-atụ ụtụ niile a ọ tụchapụ ọtụ alụ ndị nwunye ụmụ ya. Mana mbọsị nwaanyị a nwụrụ ebupụtara akwụkwọ list enyela anyị ife ụtụ akalụ na ọya atụ taiti niile ọtụlọ tụa nke nwanụ tụa nke. Ndewo nwada ka o si ndewo o jidegodi ya anyị ga-abịaghachi. Nna anyị ukwu ọ dị mma na ikpu okwu n'ọnụ ahụtawala atụmatụ a ka o si kwupụtara maka ya, ahụtawala ya dịka nke na-akpagbu ndị mmadụ. Ị ga-achọ ize anyị ahụtawa ụka ma ọdịnala ahụtawago atụmatụ anụ a Chukwu mere ebere o sikwuzi n'ọnụ ka o si wee pụta, ahụtawala ihe a maka na ahụtagodi ya dịka mkpagbu ewee maazị ka esi wee gbo ya bụ mkpa, ahụtawala ya dịka nke na-akpagbu ndị mmadụ. Ka ngwa o so na bishọp ọkwa mụ na-ekwu ka ọmụ na-ekwu ọ gịwa na-ekwu his grace ọ gị aza o ife na-ekwu bụ dat na ife na-eso etu bishọp ka dayọsis ọ bụ na si wee debe dayọsis ya ọ ụkọchukwu ya dịka nnọkịta emume obi ebele jeju afa abụ m bishọp data ma eme obi ebele adị m ejije maka ifi ego amani ozu adị m ebupụta regista in my dayọsis afụgo m ebe ife adị m eme na n'Igbo mma mmechọdaja na n'Igbo na Anambra nje nụọ ọgụ gwafọdụ bụ na enyi ozu nke abịa nye ebe ozu nje jisi Enugu je nye ebe ozu ọgụ na anụ mana ọjọọ njọ na a ga-eji maka ifi ego amani ozu mgbe mmadụ ji anya mmiri so ife na-ekwutat na anyị afụgo na ife ọjọọ ka ife dị otu a ekwesọ ka na-eme mma na-asị ọ bụ na onwe ndị ụka na-eme otu a fatigharịa ka mmadụ ndị ogbenye bụ ndị ogbenye ka mefe ebele so ọ bụ ife ọjọọ na mmadụ ga-eji anya mmiri wee bịakwute ndị ụka na-asị tụa nka ọgụ ga-eji wee jee n'igwe n'ọnwa nke a. Ndewo nna ya ukwu daalụ igwe dunkwu anụ nke ị na-amụ amụ ị chọrọ itinyekwu ọnụ ịhụtawala ya ndị ọdịnala ahụtawago ihe a dịka ihe na-agbaji aka biko tinye ọnụ n'okwu. Igwe niile na-eje n'ụzọ igwe niile ga-eje n'ụzọ anyị niile bụ igwe anyị ga-eje n'ụzọ anyị zụsịa n'ụwa anyị ana onye ọbụla nwụrụ iwa ga-eni elili ya ọ dị naanị ka m na-ekwu ife niile anyị na-ekwu ọ bụ n'obodo n'obodo ka a ga-esi wee kwuo ka obodo n'obodo wee lie ka wasizi eni ozu
maka na onweghị ife a ga-akpọ general rule ewe n'iwe na mmụọ ga-atụ ọnụ enyi onweghị ife ga-abụ na ekwusizi obodo niile kọwalị oge m bata n'ọmụ wee fụ na ụmụada ga-abịa na-emegbu ụmụada ibe wee wasị na ụmụada abịa na onye a ga-akwụ nke na ọ ga-akwụ nke na ọ ga-akwụ nke wee kpọtawa n'izu siwa kazi maka ndị akawa n'ilu ho kezi maka ndị na-enweghị ego ndị na-enweghị ike ga-eli nri unu lụọ ka anyị zuolo a anyị wee zọlọsi ya n'obodo anyị wee kwekọta wee weda ife niile mana tupu anyị ji weda ejekwa nga ekwudo ndị ikeyi siwa na n'aka na ibe abụghị ofu ụmụ nwoke wee kwetakwu n'aka na ibe abụghị ofu na ọ bụ anyị bụ ụmụ nwaanyị na-ebute nsogbu ụmụ nwoke gwa m etu a n'ishi aka m ji wee jege kwudo ụmụ nwaanyị kpọkọtawa anyị wee kwelie na anyị ga-eweda ife niile maka na ikwube na enwe m ego ka m mee onye na-enweghịzi ego ejegezie ego n'obodo anyị bụ ọkpana anyị echenjiga ife niile onwe nke mbụ nwa na-asị na nwaanyị ga-akwa di ya ofu ọnwa anyị ewedega ya ofu izu ụka onwe ndị ọ bụ na diwa bụ obi na nwunye wa ga-akwa ọnwa ịtọ n'ọkpana m ndị ike ikwenye ka m gwasiwa okwu gwa ikpogho anyị ewedega eto izu ụka na-abụ oge mbụ ndị na-emeghe ife ọbụla wa na-asị na ọ bụ akpụrụ ụbọchị isaa ka wa ga-enye iwe anyị ekwusi okwu nsị ọ bụ onye na-enweghị ife chi ochichi ka ị ga-eji eziga ha asị abịa ga-atụba ife dị eto wa wedega eto ofu akpụrụ ụbọchị oge mbụ ọ na-abụ na okpogho na-apụ n'ilo mmiri na-ama wa lụọ ụlọ ọta ọnwụhụazị wasị na ụmụ alụ anyị akwụsịghị anọgbana m ya ka m ji ekwu na okwu anyị na-ekwu na anyasị a bụ na onye na ojege lụọ eloro n'obodo wee maka na there is no general ọ bụ n'obodo n'obodo anyị ewedega ife shi nne daalụri nne ọ dị mma igwedunkwụ daalụ okwu ga-amaka biko ọ maka oge anyị ka anyị wee mezucha ihe niile anyị n'obi ime na mgbede a ịmakwa na ihe mere anyị ji ekwu ihe a bụ na unu bụ ndị ọnụ na-eru n'okwu ọ dị mma otu unu si wee kwuo n'akụkụ nke unu na eke unu si eme iji wee hụ na ihe a esighị n'aka banye ihe ọzọ mana dịka unu bụ ndị ọnụ na-eru n'okwu kedu ihe unu na-eme iji wee hụ na otu unu si eme n'akụkụ unu otu ọ dị mma n'akụkụ unu na ojezu maka asị otu aka rụta mma na ojezu ọha kedu ka unu si eme ka unu hụ na o jezuru ọha ka unu achọrọ ịgwa anyị na ya bụ ihe akarịwago ndị ụka ma ọ bụ ndị omenala ka na-achịkọta nwa ya ngwa onye nna ya ukwu biko tinye ọnụ n'okwu dịka na Anglican Church the whole of the whole Southeast ọmụ bụ bishọp ndị Anglican anyị na-ekwu na meeting ofufe anyị na-ekwu pụtara na-abịa dịka meeting agwa ndị bishọp si ya n'ife dị mkpesa dị otu mkpesa dị otu a ka anyị na-enweta onye ọbụla dụa ụkọchukwu ọdụ ka ife anyị na-enweta dịka mkpesa ka ba kwụsị ya maka na ọ bụrụ onye bụ n'ụwa anya mmiri mgbe na-akwụ ozu a na-ada ụtụ kọbasị na onye afọ fa kwụsị ya so anyị na-eji nzukọ anyị na-enwe dịka ndị bishọps wee gwa nwaanyị okwu wee gwakwa ndị ụkọchukwu okwu so fa na-anụ nwe ebe ọ bụ na abụ na ana m enweta dịka mkpesa dị otu a ana m abịa mkpọ bishọp dị otu a ka ọ bụ mkpọ ụkọchukwu dozi a bịa ebie kizibute ife nke a ị na-ada ụtụ na gịnị mee otu a ka onye a ga-eje n'igwe ka onye a nọ n'ọya ijega afọ n'ụlọ ọgwụ ka onye a nwere nri ijege nye nri ọnwụzi kịta ịmasị abịa ka tụba nke a anyị na-eme ka obi ebele kịta maka na gịnị mee efe na-agbanwego dịka etu obi si ekwu anyị ji kịta wee mata na ụmụaka kịta bụ ndị a na-akpọ digital children ụmụaka kịta ọgbọkwụkwa na-eme egbe ga-emezi kịta amepụta egbe so kịta anyị ga-adị ka afọ malie ndị na-ada ụtọ ọdawaizi ya bụrụ ozu jee enyi ya kpọọ ndị flavor gbatigbe egwu so onye ma na ọchị inye ozu ewere nwayọ wee gwa famili ka ga-esi winye ozu n'ụzọ ka akabasị wee lụ wee debe ozu na onye aja ezuru ike anyị ndewo his grace ka anyị nabata Fada John, Reverend Father John Chinenye Oluomachi anyị akpọpụtabugo ma kọwatụrụ anyị onye ọ bụ ụkọchukwu nke Catholic Abuja Diocese Arch Abuja Diocese anyị na-anabata gị ụkọchukwu John Chinenye Oluomachi biko nyanụ m 10 minutes ka m banye my room na ka m soro na the Zoom
or 5 minutes. I'm just at this thing. Imagine in the next 5 minutes at the Zoom. So kwadro no ije o. Onye ije no. Ka anyị gaa n'akụkụ nwada Kosi ị chọrọ itinye ọnụ n'okwu a maka na anyị jụrụ nna ya ukwu si ya ọ dị aka atụmatụ anụ a akarịwago ụlọ ụka ma ọ bụ omenala ka na-achịkọta nwa ya maka na igwe du nkwu ekwu onye ka o si ahazi nke n'akụkụ nke na befa His Grace na-agbakwa mbọ dịka o si wee kwu mana gị nwa bụ ka o si ọ dị gị ka ihe a karịwago kacha ma agwacha ndị bekee eziokwu nwada Chioma ya bụ ife bụ ife kwesịrị inebala anya maka na ọ na-emebizi ife kịta ma n'akụkụ nke ndị ụka ma n'akụkụ nke ndị omenala ọ kwesịrị na ya enebali anya ụmụnna luo fanọdụ anyị nwee nzukọ ọgbakọ na onwefa tụpụta atụmatụ otu anyị esi wee na-akwa ụmụ ọkpụ enwekwa ofu ọgbakọ anwa ndị ụka dịka His Grace kwuru na afa na-enwe nzukọ ebe a na-adụ ndị ụkọchukwu ndị ọzọ ọdụ ka fa wee nwee ike nyelu ndị obodo fa na-achị aka ịfụ na o nwere onye emegbu maka na aka niile ararọ ịra enwee ndị aka siri ike na akwamozu daalụfa faya kwachasị anya ọfụma nwee ndị aka na-esiri ike so ọ bụrụ na ọ dị otu anụnwa anwakwa ka esi wee nabata ndị ahụ aka na-esiri ike maka afụ na onye nwụrụ anwụ na-adọnyere ya n'ala ya bụ na ife na-ekwu na mgbede a bụ na ife a ọ kalibago o kwesịgo na aya atụkpu ya alụ ka m bịa na nke ndị ụmụnna ma ọ bụ ụmụ ọkpụ ọ na-abụ nwaanyị nwa asị na ya eji efi wee na ọ bụrụ na ada ya eji efi wee kwụ ya na ọ bụrụ ada enwere ike nwaanyị anụnwa sinsi ọ dị ndụ fe gbunuru efi na be die onwe nụrụ onye goteli efi ma ọ gbuolie efi ma ọ bụ ya nwe gote efi gbuo mana ọnwa ewele efi asịrọ m na ama m omenala mana ị na-anya ịfụ na aka ndị ya ezuru ya ikwuzie ya otu a ndị anwa ejegayaliba ịda na fa ji ebibe ego ma ọ na fa lebele ife fa nwere ka e wee fụ na-asị na-akwachapụla ozu iru ma ọ na-emechapụrụ ya megbuo ya mma mgbe i mebele ife dị otu a mere mesịa tinyesịa ọtụtụ ezinụlọ na ụdị mkpagbu a akwasịzie ozu fa nọdụ na mwute ụfọdụ n'ime fa ọ bụrụ na fa lela na fa kwesịrị iji wee nyere onwe fa aka wee zụọ ụmụ fa n'ụlọ akwụkwọ fa onwe nwezi ife fa nwe maka na-achọ ka ego efi and inwe ego na-efi na-ada kịta n'afịa ya bụ ife ọ kwesịrị na ya tupu ya alụ ụfọdụ ọrụ ndị ụmụnna na-alụ iji nyere aka n'ezinụlọ ebe mmadụ nwụrụ ya bụ ịgbakọta abịa gwuo ili mee ife niile ụfọdụ ndị ụmụnna na-agbasasịzi maka na asịwụ na onye a na ọ dị apụta maọbụ na ọ dị eme nke a ma n'ile anya eziokwu na onye adị apụtakwọ maka na ọka onye si eme ka ekwesị akpụ ya ọ bụrụ na onye adị apụta adị enyekwali ya aka mana o nwere ka a ga-esi n'anya na famili dị ụfọdụ agbakọta mana ịrapụfa feje tụfuekwa ego n'ije jee kpọta ndị ọrụ anyị akwụ ụgwọ wee mie and the same ụmụnna ahụ ọ bụrụ na enwere ebe ọgaranya nwụrụ ama na fa jee na-eli olili ọfụma ka ife a na-akpọ sọvenia maka na fa abịa anya aka efụfa enuru na igwe jebe ebe a elu na-egwu ili na-eji ozi ma nke izifa ma nke ị na-eziri ọfa maka gịnị na ego ọ bụzie na be nwa ogbenye asị na nwa ogbenye na ọ nwere ife anyị ejeta ọ na-emesịda alụ gịnị so nya bụ ife ekwesị ka enebali ya anya mee ya ọfụma eji m okwu ịtụkpudo ya alụ igwe dunkwu ọ bụrụ na mmechaa obere ọkwa nchọrọ ịma ọkwa nchi ịma mma abịakwute gị ka ị gwa ya ụdị alụ maka na ka o si chọrọ ka e kwuwe nke taa nke echi ọnwụ na o nwere ntaramahụhụ nwere ihe ndị bekee na-akpọ checks maka na ọ nabatara na na-eme ihe dị mma gbasara atụmatụ a iji wee hụ na ọ naghị agbaji aka mana ọ chọrọ ka ebido kịta kwuwe ya bụ checks a ga-etinye ka e wee hụ na ndị ọzọ na-eme nke ọma dịka unu si eme mana ka m gakwa n'ebe ndị na-esonye anyị n'ọgbakọ a ka m nkenekwa unu etu unu si esonye anyị o dokwere m anya na unu na-anụ ihe ndị ọnụ na-eru n'okwu ndị Igbo ji aba mba na-ekwu maka ụzọ dị iche iche esi akpachapụta ego n'ezinụlọ na akwamozu ama m na ị nwere akụkọ gị ama m na ị nwere okwu ị chọrọ ikwu ama m na ị nwere ajụjụ ọ bụrụ na ị nọ na soshal midia ga-adebanye n'ebe anyị na-edenye okwu ndị na-esonye anyị so n'ọgbakọ anụwa ịdị njikere maka ọ bụrụ na ndị ọnụ na-eru n'okwu kpacha nkata kwupụtacha uche ha gbasara etu esi wee gbuo mkpa anụwa
ọ ga-adị mma ka ha nụrụkwa ajụjụ nke unu wee zakwa unu ya ka ihe na-aga ọfụma. Ndewo. Ka anyị gaa na ebe Dunkwu nọ. Dunkwu, kedu alụ a ga-atụkpudo ihe a? Kedu ka a ga-esi wee hụ na etu a gị nwa na onwe gị si aba mba na Nneọma na-asị unu emewozi na ihe a na-emebisiri anyị obodo? Kedu ka ọ ga-esi wee gaa ebe dị iche iche n'ala Igbo iji wee hụ na ha na-emekwa ka ụnụ? Ya ka m ji ekene BBC Igbo Service maka na sịsọ m kwuo okwu n'ofu ebe ụwa niile ama anụ a. Sịsọ nna anyị Ogbuechi Chukwuma kwuo okwu kwa ama anụ a. Mana BBC na-alụ ọrụ dị mma maka na ọ bụ na anyị enweghị redio, nwee soshal midia, nwee ife niile ndị mmadụ ama anụ a. So na ana m alị ọnụ wa alịlịọ unu bụ BBC, unu jisi ike wee na-agbasa ya bụ okwu. Nna anyị kwuwa na Ahaba, mụ ekwuwa n'Ọkpana, m onye ọzọ ekwuwa na Owerri, ọ ma aga. Ya bụ na ya bụ ọlụ dịkwa n'aka unu na onwe unu ka nna agwa ya. Ege mgbe nwe ike nọdụ n'Ọkpana m kwue nke m nkwụsị ya ma ọ bụ na iburuwe na BBC ndị ọzọ waga anụ a wa ma anụ a. Mana ife dị mkpa bụ na ka nsi wọọ kwupụta na ife anyị mee n'Ọkpana m dị wọọ maka na ndị mụ anyị na Nneọma niile si na Asaba wee lụọ n'Abọ wadebe oche nwaanyị ya bụ ọmụ ya bụ oche nnọwọ wa ghọta na Chukwu kesi nwoke tinye nwaanyị ka nwaanyị na-alụ nke ya ka o jibu na-enwe m ike kwu ya bụ okwu. Ya ka o jibu nwoke na-akpọkwaba m ụmụ nwaanyị wee gwawa nekenụ anya n'aka na ibe aha wee kweta. Mana tupu nwaanyị ji ga-ekweta nwoke ga-ekweta o maka na nwoke bụ ụzọ. Ọ nwoke bụ ụzọ. Ndewo. Ya bụ n'obodo dị iche iche na-ege ntị n'anya si a ga-ekwubezi ya bụ okwu n'obodo. Wanụ ife nkwuwa wa ga-emetụọ na aka unu. Ndewo. His Grace, ị ga-emecha gwakwa anyị ụdịrị alụ maọbụ ntaramahụhụ maọbụ etu a ga-esi wee mee ka ndị ọ bụ ọrụ ha ịhụ na atụmatụ anụwa na oke ịkpachapụta ego anụwa belata. Ị ga-agwa anyị ihe a ga-emenwu iji wee hụ na elelere, maka na enwere ike ịnọdụ n'akụkụ nke gị na-eche na ihe na-aga nke ọma, ịma n'ime obodo na alụ na-eme. Anụgo m mkpesa ebe ndị ụka gara gagakwa ozu, atụchakwa anụ ụtụ, ha bịa akwamozu, ha rute ebe ahụ ọ bụrụ na nri agụpụtara ihe niile a ga-ejikwa ha ezughị oke, ndị ụka ana m agwa gị ha kọrọ onye ebe anyị bụ onye kọrọ m akụkọ anụwa mgba n'aka. Mana ka anyị jidegoro ebe a ka anyị nabata Reverend Father John Chinenye Oluomachi, ụkọchukwu nke Katọlik. Ndewo sa. Anyị na-anabata gị na nrụrịta ụka anọ. Ajụjụ mmụọ ya ajụ gị bụ gị tinye ọnụ gbasara ebubo a na-egbu ndị ụka Katọlik na ọ dị ka ha anaghị egosizi obi ebere, nkasi obi ma mmadụ nwụrụ na nrụ ezinụlọ, na ihe ha na-eme bụ abịa ha burugodo ụzọ gosisie ihe niile a ga-emere ha, gụọ otu niile a ga-atụ, ma ọ bụrụ na onye ahụ emezughị ya agaghị eli ozu. Chimamanda Adichie egbukwa onye ụka Katọlik depụtakwara nke a n'akwụkwọ o degara akwụkwọ ozi Vatican dee si na ụka Katọlik kwesịrị ị na-esonye ihe popu dere maka ị na-arọ nrọ dịka ofu ezinụlọ, ifu onwe ha dịka ofu ezinụlọ. Kedu ihe ị chọrọ ikwu maka nke ahụ? Ndewo n'Igbo mma mmanụ. Daalụ. Biko ọ njem that's why na eso m unu wee bido atụmatụ a. Anụgo m ajụjụ a ọ dịkwa mma, mana m sị ọwụ Catholic parishes niile na-emekwu dị omume ahụ. Ịmakwa a sị na obodo dị n'iche n'iche. Aghọtara m. Mụwa chiri echichi na Abuja Archdiocese mana mbụ onye ọlụ nwa afọ Igbo. Ọ bụghị ihe niile a na-eme n'ala Igbo ka anyị nwa na-eme ebe anyị nwa si, ọ bụkwa ihe niile anyị na-eme ebe a ka ha na-eme n'ala Igbo. Mana ọ bịara nke akwamozu nke ọ na-aba asị mmadụ weta nke a ma ọ weta nke a, anyị nwa bụ ndị ụkọchukwu anyị na-agwakwa ndị ụmụnna anyị ndị nọ n'ala Igbo na-asa na enwe ka ha si eme
ụdị mmemme ha na-emete ya ọfụma ịmagon as na all fingers are not equal, and that way a na-akpọ situation ethics, enwere ihe emere onye ọzọ dịrị ya mma, imekwara onye ọzọ ma dịrị ya mma. So eziokwu na a na-enwe ka makpọ ya cultures na tradition, mana enwere some traditions na-adịghị mma, enwere some traditions dị against the spirit of Christianity, and one of those traditions bụ otu a na ndị na-akwa ozu, ọ dịghị mma. Mụ ekwuole m ya severally, ọ dịghị mma. Ọ bụrụ na ụka n'idiri ego, a ga-amụta ga-esi wee napụta ndị mmadụ ego, ọgwa ndị mmadụ ka ha tinye anya ihe ụka na-eme, mana ọ bụ ọzọkwa nke iji levi ka ụtọ maka onye nwụrụ anwụ wee na-emechi obi ndị na-ebe akwa onye hapụ ha. So ọ bụrụ Catholic Church niile, ọ bụ ebe niile ka ọ na-eme. N'ebe ọ na-eme n'ala Igbo, anyị etinye ego ọnụ na-asị biko ka ha leba ya anya nwee ike ịkwụsị ya na ọ dịghị mma. Mana iso na ndị ọnụ na-eru n'okwu n'ọkwa n'ihe na-agbagoju m anya ịma na a na-ekwu na okenye anaghị anọ n'ụlọ ewu amụọ n'ọgbụrị. Unu bụ ndị ka anyị tụwa na ya bụ alụ, kedu ihe a ga-eme ụkọchukwu ga-aga n'ihu wee daa iwu a? Maka unu ahụtago obi aṅụrị m bụ na unu ma na ihe a adịghị mma, unu ekwupụtakwugo ihe, mana kedu alụ ka o si nwada ka o si tụba alụ akịta, kedu ihe kwesịrị ime ka m ghara isi kedu ihe a ga-eme, maka na His Grace si na ọ na nzukọ ka a na-akpa ya bụ ihe. Mana kedu tụpere na ya azụ, kedu ihe kwesịrị ime ka e wee hụ na ndị ụka maọbụ ụfọdụ ndị omenala agaghị n'ihu na-akpagbu ndị mmadụ oge ha bụ anya mmiri n'anya site n'ụtụ ịna ụka ụtụ? Kedu ihe kwesịrị ime? Igwe dum ekwugo maka ịgbasa ozi, anyị ekweta, mana kedu ọkpụkpụ ihe ị ga-asị lee ihe ga-eme ihe akwụsị? Ọ bụ na ha ka ya ka ọ ghara isi m n'ọnụ pụta mgbe na-ekwu fada fada. Ọkwa ịgwa gị eziokwu, mmemme a bụkwa n'aka ndị ụkọchukwu ka o si, ọkwa n'aka ndị na-agụ ụka kọta m esite ya, biko unu enwekwara m iwe ma mma na-etinye English n'okwu. N'aka ndị na-eje ụka, akwụkwọ si n'aka ụkọchukwu. O nwere ike ịbịa na Catholic Church na ebute ozu onye a ga-akwa ozu, ya bụ ndị ya ebu isi na a ga-atụ ụtụ fes, ya bụ ndị nne, that's CWO, maọbụ ndị na that's Christian Fathers, maọbụ ndị youth. Fada nwere ike sị mba unu hapụ ha, ya jụjụsi ike nụ na enweghị ihe ya monti na anapụtago ndị ahụ ego. So ọkwa n'aka ndị ụkọchukwu ka ọ na-esi most times, ọkwa n'aka ndị ụka n'onwe ya. And fada nwere ike isi na oke anyị kwụsị ụtụ a, ha nwere ike sị na fada maazị ihe ọ na-eme, nwere ike ikpochi chọọchị sef si na anwekwu ka aka ụka ebe a. So ihe mụọ akụ na a ga-eme bụ otu ntị ekwu ya na BBC Igbo is an enlightenment. A na-ekwusi ike na-ekwupụta ya na ọ dịghị mma, ndị mmadụ a na-anụ. Otu onye nụta ọgwa nwanne ya, onye nke ọzọ nụta ọgwa nwanne ya, before yi na-amara ọ bụrụzie a community knowledge sensitized public. Ndị a na-agazi ụka n'onwe ha ga-abụ ndị ga-eji aka ha ga-meet ụkọchukwu si anyị anụgo na ime ụdị ihe adịcha ha ma ka ya esi wee mee ya. O bido na ndị ụka activism, positive activism, o bido na ndị ụka. Onweghị ụkọchukwu ga-eme ka ụdị mmemme ahụ na-aga n'ihu. So mmasị ka ebido wuti ndị ụka ga-ekwesị ka akwụsị na-anụ ụtụ n'aha ndị nwụrụ anwụ, chukene ndị ụka n'onwe ha, ma ekwe ndị isi ndị nne, ndị isi ndị nna, ndị isi ndị youth n'ụka. Ọ n'aka ha ka o si wee na-ebido, then bịakwa n'obodo, ọkwa n'aka ha ka o si. So mụ a ga-asị ka ebido from ndị ụka, ha bụgodo ụkọchukwu, ndị ụkọchukwu awụ nsogbu. Bishop himself can just take care of his priest, but ọ n'aka ndị ụka ka most of these problems ndị mụọ na-agwa gị nka. Dalụri nne okwu anụwa na-ekpo ọkụ dịka nkeji na nkeji na-agafe. His Grace, ajụjụ nke a bụ gị nwa ka m chọrọ ka ị zaa ya. Ọ dị gị ka a ga-akwụsịnwu ụtụ niile a na-atụ ka anyị kpozie okwu afa? Why not? Dịka fada si ekwu, onwe ha na-akpọ synod.
onwe ha na-akpọ synod, n'ime synod a bụ ebe a na-atụ alo wee legislate ya ebe a na-akpọ iwu. Ọ bụrụ na akpọ synod kwe na iwu dị otu a ka synod kwu, abụla wega parish niile. Ka m gwa gị na dịka fada si ekwu, ọ ndị mmadụ na-abịa achọmekwa nne m, achọmekwa nna m. Ka mana kịta ebe ọ bụ na a na-enyi ozu eji ego nnukwu akpati dị oke ọnụ, adị m ekwe eji enyi ozu dị otu a, maka na akpati 1 million 2 million iji eme gịnị ife ga-enye enyi. Mana ọ bịa sị na chọọ iji akpati nsị anụ chọọ ezigbo mahogany, ezigbo osisi apị wee nye mma anyị iji na-ego apam 20 million. Oge ebe nje wee wele kọfọ ọnụ nwekwe nke nje ife anyị ibe nwaanyị n'ime akpati ozu beads nweza dịka wepụ bead a wee wele eje lee n'ebe ndị ogbenye nni na mma ndị ebe ozu. Nke a bụ iwu na-etinye a wee wepụbe bead nke nwaanyị si n'ọtụtụ edi ka a na-achọ igosi ife ọkwa na ụmụ nwaanyị ka ife asọ na ndị bụ ndị na-akwa ozu. Anyị print ya program ma ị kwere ka ịfụ program ka iuze nke ndị ụka print ka o bere ife anyị amaghị uzu that program iwe na-eketa keta because na-abịa aprint program atiezi ife niile si iche iche azị mba ka anyị hapụ idimikpedi program ọ iwesti ego. And again o nwere mmadụ onye ga-abịa, thank God covid abịagonu, ga-abịa n'ụka wee dịgabịakwa n'ebe a na-eri oriri alaisi mazi anyị manwe ike wee depụtebe egwu mefe ọbụla. So ife na-eme kịta bụ na ndị ụka ga-jisi ike fụ maka ndị ogbenye karịa ịbịa na-eme ife oriri ka onye anwụ. And again ndị niile bụ ndị na-eme ife ndị a, o nwere ife ụlọ ọba bụ iji akpọ show off. O nwere ụlọ ọba ebe ego na-akwụ ndị apams, ịmala ego na-akwụ ndị egwu ị na-asị ogene bụ nke a. So nwancha niile ọ bụ na ọ dị otu a ndị ụka ga-eti mkpu dịka anyị bụ ndị ụka si eti mkpu, mana ọ ndị bụ ndị na-enyi ozu ka ọ dịrị onye ọbụla chọ ka akwa nne kwa kwapụ kasịa ọkwa ka nne ọkwa ka papa ya. So unu bụ ndị members bụ ndị isi dọkpụ ntị, ọnụ bụ isi dọkpụ ntị. His Grace Chineke melu n'ebele. nya ị na-ekwu na Obi Kuba na-anụ wuru ewu tinye ụwa na gbagharịa merụ ka o si so ya, maka na ihe niile nacha n'ụwa ka o si so ya dana ama mme na-aghọta. Obi Kuba na wepụtara obi ya ndị ọyị ya bịa kwado ya na-ekwu na ọ gazighị ọfụma. Ife ama kpọrọ ya we shouldn't encourage it. Ọ kpọrọ ya chacha ife a bụ ife efulefu ife a na-akpọ vanity. Mmadụ onye iko onye na dat n'ọba, mmadụ onye na agụ na-agụ ndị ọba, ọ nwere ụzọ, ọ nwere mmiri, nwere ekwo, o were ego ama efe ife dị mma karịa ije na fufuzi ego na agụle ego show off. Ọ bụla ka Chukwu chọọ. So ife na-ekwu ndị a kịta bụ onye ọbụla mara ka o si na-espend ego ma mmadụ nwụrụ. Ọ bụrụ igbe akwaga mama akwaga papa mba, onye ọbụla were nwayọọ ka ife niile dị ka o si kwesị. Ọ bụla akara ka ese onye ọbụla na ọkụ isi chọka ị ga-ezimere ife. His Grace ndewo. Okwu ga-adabakwara mana ọ dabachakwa mgbe ọ dabara n'ebe i kwuru na a ga-akwụsị nwa ụtụ, mana nke m aghọtachaghị bụ nke a ikwu maka ka o si so onye, maka na onwe onye manyere Obi Kuba na ka ọ pụta gosiwa ụwa ọ ndị ọyị ya o metere ọfụma, ndị o nekọtara, ndị dịka anyị si wee nụ dịka o si gwa anyị, maka anyị mere ya, anyị gbara ya ajụjụ, BBC gbara ya ajụjụ ọnụ, ndị o nyere aka. O tego ọ nọ n'ihe ngosi, ọ na-eme azụmahịa oriri na nkwari, o nwere onye ma onye ọ bụ ọ ndị ọyị ya menitere ọnọdụ. Mana ka anyị jidegodo okwu a ka anyị ghara ịbanyegodo ebe a, ka njekwuru igwe dunkwu ajụjụ njụrụ His Grace wee bụrụ a ga-akwụsịnwu ụtụ atụmatụ ịtụ ụka ụtụ anụ a ga-akwụsịnwu ya dịka onye omenala. Wa ma akwụsịwa niile mana wa ga-ewedenete maka na onye nwere wa ga-enye elili, wa ga-ala mmanya, wa ga-ata ọjị, wa ga-ete egwu. Ife anyị na-ekwu bụ ka ọ ghara ibukwa mmadụ aka ka mee nwa ka ama ibe na ọ bụghị mmegbu. Aghọtazi m ife ikwu mbụ ka osisi onye, mana ka osisi onye ga na-elu ezi maka ndị akawa n'ilu ya bụ ife m na-ekwu. Ya ka njikwa anyị na be anyị na ife dị iche emebego na be anyị. Mbụ nwaanyị di ya nwụga na ofu mgbe ahụ na-eyi ofu akwa, ofu mgbe ahụ ọgalịa ọbachiata azụ bịa ga-espendibe ego si na ọ na-atọpụ akwa. Mana anyị akwụsịgo anụ, obodo ndị ọzọ nọchibe anyị enelibego anya akwụsị. Ya bụkwa ajụjụ ịjụ mbụ ọ inezi anya na obodo nọchibeni na o mebeghị ife dị iche na ọ banyagolụwa ngịwa emebekwa ife dị mma. Ọ bụ onye di anwụ ọkwasịa dị owele ofu mgbe ahụ wee na-ata ofu akwa. Ya bụ na ife niile bụ na anyị ga na-enwe nzukọ n'obodo na-akpa nkata
wee na-agọsịkwa ka ife si dịkwa n'obodo ndị ọzọ. Ọ wa amalizie n'obodo a na wadị emezi ife dị etu a wa kwụsị ya. Ọzọ bụ na ụmụ nwaanyị na-akọsụkwa nnukwu nsogbu. Ọkwa ụmụada ilukwazi n'ụlọ ụka ụmụ nwaanyị na-ebunite ya bụ nsogbu. Nwaanyị anaghị ọpresi nwaanyị ibe maka na di ya nwụ ma na nna anwụ. Ndị na onwe anyị na-ekwu okwu a bụ nwaanyị, mụ na onwe m bụ nwaanyị, ya bụ ka anyị gwa ibe anyị eziokwu n'ife ụmụ nwaanyị na-eme adịghị mma. Ka anyị gwa ibe anyị eziokwu. Ndewo. Mụwa bụ nwaanyị aba nkwu okwu ụmụ nwaanyị ndị ọzọ wee gee ntị wee kweta. Mgbe kọwa na ife kwuru na-eme na ọ dị mma. Ndewo igwe. Ya bụ na ọ bụrụ nwoke ga-abịa ga-agwa anyị bụ ụmụ nwaanyị. Nwaanyị wa ụmụ nwoke ekwetago na ọ bụ ụnụ bụ ụmụ nwaanyị na-emegide ibe unu. Ndewo. Ya bụ ike ga-agwa ụmụ nwaanyị ibe ya okwu. Ndewo. So n'ụlọ ụka bụ na ọ bụ ụmụ nwaanyị. Ịbịa n'ọdịnala bụ na ụmụ nwaanyị. Ndewo. Nwaanyị dịkwa oke mkpa. Ọ bụrụgodu na ha anaghị eme nwaanyị dị mkpa mana ife so unu. Ewa na nwaanyị bụrụ nwoke. Nwaanyị mụpụta nwoke. Ka anyị gazie ka anyị jụzie ajụjụ nke nchịkọta ka anyị wee banye ịnata ajụjụ na ndị na-esonye anyị maka na ama m na akpịrị na-akpọ ha nkụ ha chọrọ ikwu okwu. Ka anyị jụọ sị kedu ka a ga-esi wee kwuo onye ije a kwuwara ka ije a wee kwụọ ọgụga nke ndị bekee kwuru way forward. Kedu ka a ga-esi gboo mkpa anụ a? Ama m na anyị kwuo n'ọtụtụ ihe mana na nchịkọta ka ebido na nwaada ka osisọ. Daalụsọ. Otu ife nche bụ ife kwesịrị na ya eme bụ nke unu na-eme bụ ndị BBC na-eme dị mma maka na oyi esitegodu n'ịgbasa anya bụ olu ọtụtụ ndị ntị wee nwee ike wee tinyebe okwu na anya bụ tinyebe ọnụ na anya bụ okwu. Kịta afọ enwelu mitin a na-akpọ mitin Ọgọst ndị ụmụ nwaanyị na bikos na ige ntị n'ife Igwe Dunkwu kwulu ụmụ nwaanyị ọkpọrọ ụmụ nwaanyị ife His Grace kwulu ọkpọkwala ụmụ nwaanyị na-abụkwa ọgbata ufio na ụfọdụ ife a na-eme n'obodo na n'ụlọ ụka. Ya bụ ụmụ nwaanyị nọ na Ọgọst mitin kịta. Ya bụ ndị isi ụka anyị na fanọ ekene dịrị Chineke na His Lordship His Grace n'ebe anụnwa bụ ya bụ onye isi na Niger Diocese for Eastern Zone. So n'okwu na okwu anụnwa si n'ọnụ ya pụta na ọ ya agba ọkpụrụkpụ. Ọ bụrụ na oluo ka a gbasa ozi a n'aka ndị ụkọchukwu gasị kịta ụmụ nwaanyị nọ n'ọgbakọ Ọgọst mitin ka a gwafa wenata aka na ụfọdụ iwu fa na-eji etinye kwechiri na ya maka na ọkwụ opụta imi opụta ọnụ onye na-eme na ọ gbasara ya ofu ụbọchị ọma gbasịa. Ị nwere ike ọ bụrụ na aka dịghị mma tata ị na-eme ka onye a ka eme ya eke mara echi onwere onye mgbe echi enwere ike echi ị na-eche na ife ya dị ife anyị ma ndịzili mgbe echi niile ọ bụrụ na ya bụ nkata ekpudogo onye alụrụ anyị. So n'ife dị na ya bụ anyị ebidogodu na ịgbasa ozi a na mitin Ọgọst. Enwekwala ụfọdụ ọtụtụ obodo kwa ụmụnna nọkwa na mitin nke ụmụ nwoke nọkwa na mitin ka a gbasabanya bụ ozi ka a dị shọ na ozi a lufa ntị oluzie fa ntị ọ ya enye aka n'efu a na-emebi ya onwere ka a kwụsịnasị ya ncha ncha mana ewenata aka na ụfọdụ ife a na-eme ka ọ wee kwa anyị wee mee. Ndewo. Ọ dịkwa ka anyị ejidetu oge anụwa anyị ji wee na-aza ajụjụ anụwa ka anyị gaa n'ogbe. Ndị ogbe nwere ihe ha chọrọ ịgwa anyị mana biko ana m ekene ụnụ mana biko chere unu maka na o nwere ndị ga-ajụ ụnụ ajụjụ mana ka anyị gaa n'ogbe ka anyị nụ ihe ndị ogbe nwere ikwu maka ụzọ dị iche iche esi akpachapụta ego n'ezinụlọ n'oge akwamozu. Na-etinye ego n'ịkwa ozu ọ dị very very bad. Always so many people emezi onye nwe ego gaji ọkwa ozu ojeje ebibe ego ebibe ụfọdụ tinye ya na nsogbu dị iche iche. Ụfọdụ na-ele anya ka ha wee kwuo ozu ụfọdụ ji ebi ego amakwu ka ha wee kwuo ozu. Mmadụ bụ onye nwụrụ anwụ anwụgo o nwere ego ị ga-etinye ka onye a wepụtakwa ọzọ. O kwesịrị onye nwụọ ihe niile si anwụ ahapụzia sorozie ndị dị ndụ. Ọ bụrụ onye nwụọ ị gaghị kwanyete ihe niile ụgwọ niile o ji na wakwa ndị dị ndụ. Ego ndị dị ndụ ga-ejinyere onwe ha aka mgbe ha ga na-akwa ozu ewere ejekwa ụgwọ onye nwụrụ anwụ ji. Ọ
ọ dịrọ mma like that nwa asịkọ mgbe ụwa mbụ ọ bụ mmadụ nwụọ taa ụtụtụ echi lee anya azụ elie ya bụtụ nkịta ụmụ ihe ndị a mụtara ga-abịa mee ya bụrụ ya atọ ya ọnụ. Otu esi eme ya dị mma is a culture. Ndị ọbụla nwere different type of culture ha ji eme nke ha. Erichezie pụọ Chineke amasị ka ọ ga-eche emezi ya na onye dị ndụ na agụ agaghị egbu ya. Nke omenala ka m ga-esepụ ọnụ maka ihe m ga-eji sepụ ọnụ n'ime ya ma tinyekwa ọnụ na ya bụ na ọ bụrụ na o nwe ka a ga-esi gọkwa ọdịnala ndị agọkwa ya enweghị ike isi ka ewepụ aka na iweta efi maka onye aka adọrọ weta ewu ma ọ weta ọkụkọ mana n'ala Igbo ọ na-abụkwa onye egbuoro anụ nwere ụkwụ ịnọ dịka ewu ọkwa maka na ndị mmadụ na-eze ka ọ ghara ebe na a na-akọfe ọnụ si na ha mere nke a mee nke ọzọ ka o jide otu ahụ o si wee dị. Akwamozu n'ala Igbo bụ ihe na-agbawa obi ọtụtụ mgbe ọ na-agba ha kwachakwa ozu ahụ ndị ahụ anazi abụrụ ogbenye ka ebe m ga-ebido ka m bidogodo na ihe gbasara dịka mgbe mmadụ nwụrụ iwe bịa gwa ndị ụka na mmadụ anwụ ha wee gụwara gị ọ da atọ ụtọ ndị nna o jikwa ụgwọ ndị zon o jikwa ụgwọ otu nka o jikwa ụgwọ otu nka iwe je biwe ego ị ga-ebigede kwụchacha ụgwọ ahụ ha gwazia gị na ka ha dịgo nkwadobe ịbịa n'iri gị ozu ahụ iwe natazi n'obodo wee bịa kwadowezina nke ini ozu ụmụnne wee bịa gọrọ gị. Ịkwụ ozu n'ala Igbo bụzi aka ogbenye eru obuka ọ bụ na gọọmenti ga-ama ka ga-esi tinye ọnụ ka ereduzuo ya. Ndị Igbo na-asị na onye kwesịrị isi mmadụ ndụ asị ya na ọ na-afụ oke ụfụ. Ndị be anyị unu ahụla na ka ọ na-eme imi ka ọ na-emekwa anya onye Igbo ọbụla ejuru maka ihe a nwere akụkọ nke ya. Ya mere biko echezọkwana idenye okwu ma ọ bụ idenye akụkọ nke gị n'ọba ozi anyị ma ọ bụ ebe a na-edepụta okwu na soshal midia. Mana ugbu a ka anyị gaa na ndị na-esonye anyị n'ọgbakọ ka anyị nara ajụjụ ha. Onye nke mbụ nwere daalụ, ana m ekene, kwupụta aha gị ma jụọ ajụjụ gị. Gbanye igwe iji ekwu okwu. Afọ m bụ Maazị Sylvester Okonkwo. Daalụ nnọọ. Abụ m onye oji otu n'Idemmili Local Government na Anambra State. Ana m ekene nna Chukwuma na-ekene Fada na ọmarịcha nwunye anyị bụ ka o si sọ Chukwu na onye na-ejikọ okwu. Ife nchọpụta n'okwu unu na-ekwu unu kwuru ọmarịcha okwu niile mana ebe isiokwu unu dị bụ ụtụ a na-ana na mmadụ nwụọ maọbụ ndị ụka maọbụ ndị obodo maọbụ ndị omenala asị na onye ahụ ọ bụrụ na onye ewetara ya na ama akwụ ya. Marakwa na ị nwere nkeji otu maọbụ abụọ ịjụ ajụjụ gị gaa n'ihu jụọ. Nke m abụrụ ajụjụ ife ana m ekwunye ife nchelu a ga-eme ọ bụrụ ife ajụjụ ka m na-ajụ. Mana biko mee nkenke ya bụ na ife na-ekwu bụ si cheta nọ ndị dị ndụ mesịa bụrụ onye nwụrụ anwụ onye ahụ so bụrụ onye otu na a ga-akaba arụ eje na nzukọ ekwupụta na a ga-ewepụsị ife a na mmadụ nwụọ ka ọ ga-abụ mmadụ nwụọ ọma abụ okwu Fada ekwugo etu esikwu ya ka o si so kwuo ya nna ya ụkọchukwu kwuo ya dunkwu kwukwu ya ọ ndị dị ndụ ga-eji akapa tie iwu si ọ bụrụ ụka maka ndị mmadụ nwụ ụka ọba ga-asị na mmadụ nwụzie na ama eji iwu wee kwuo na aga akwụ ya na ama akwụ ya. Ndị ahụ jee na sinọdụ papa ekwubie ya ọ dị otu ahụ maka ịrapụ ụkọchukwu ya bụ ife ndị mmadụ gwara ya ndị PCC na ndị ụka ya mere agri na diocese ọ ifefa na-eme n'ụlọ ụka ọkwa ife nche ka m kwupụta. Ndị dị ndụ ga-ekwu ihe a ga-eme. Daalụrị nne. Biko kedu onye ọzọ nwekwere ajụjụ na ndị na-esonye anyị wenye aka gị elu ka anyị kpọpụta gị ozugbo. Ọ bụrụ na ị nwere ajụjụ God's time ị chọrọ ịjụ ajụjụ ngwa gaa n'ihu gbanye igwe okwu gị ngwa gaa n'ihu jụọ
nna anyị His Grace na ebe a, Igwe Dunkwu nọkwa ebe a, ha chọrọ iwere ajụjụ unu ka o si sọ nakwa Fada Oluomachi nọkwa ebe a. Ngwa gaa n'ihu. Okay. Chiamano. Ndewo. Hey, network ya teknụzụ ekweghị. Ọ dị ka teknụzụ gị na-enye nsogbu. Ọ bụrụ na onye ọzọ chọrọ ịjụ ajụjụ, wenye aka gị elu biko jụọ ka anyị ka na-eche ka God's time ka network ya kwe ya ka ọ jụọ ajụjụ. O nwere onye ọzọ chọrọ ịjụ ajụjụ, biko gaa n'ihu. Wenye aka ma gaa n'ihu jụọ. Ọdịnala ife na-ekwu aka m bụ Oge Anụ Ebu Nwa Okonkwo. Daalụ. Abụ m onye Ojoto, Idemmili South, Anambra State. Ndewo. So, ọgbọka dị n'ife dị m mma n'obi ịghọpụta ife ụfọdụ a na-emesi adịghị mma esighali ife gbasara chọọchị. So, mana ife ajụjụ m nwee bụ because na onye nwụrụ anwụ dịbụ ndụ. So, and network ga-adịrọ mma Oge. Chai. Enwere onye ọzọ chọrọ ịjụ ajụjụ, ya wenye aka ya enu. Nne, network gị anaghị enyecha gị ohere o. So, ka mma nọ ya kwe, ife ajụjụ m na-ajụ bụ na onye nwụrụ anwụ nwere oge ọ dị ndụ, because na ka a na-ekwu na ndụ ka a na ofu ụbọchị anyị nche mmadụ niile ga-anwụkwa. So, na ife ajụjụ m bụ na ọ bụrụ na onye mgbe mmadụ dị ndụ, ọ nwere ụka ọ na-eje, ọ nwere otu ọ nọ na ya, ọ nwere obodo o si na ya wee pụta. So, mgbe teknụzụ anaghị enye ndị ohere ka anyị nụ ihe ị na-ekwu. Ka anyị jee n'ọba ozi Facebook anyị ka anyị mara na soshal midia ka anyị nabata ndị na-ajụ ajụjụ ebe anwa, maka na teknụzụ anụ a ụfọdụ oge ọ naghị enyecha ohere. Ka anyị nabata ajụjụ ndị nọ na Facebook anyị gbasara ka m wetara unu ya ndị ọnụ na-eru n'okwu so na-enwe nrụrịta ụka anụwa. Anyị ka na-eche ka anyị mara ma ndị na-esonye anyị n'ọgbakọ anụwa ga-enye anyị ajụjụ. Anụchaghị m ihe o kwuru, mana ọ dị ka ọ na-ekwu maka onye sonye na otu dị iche iche. Ma ha aghọtachaghị m ihe ọ na-ekwu maka na okwu ya adatughị ka ya wee malụ. Ife ọ na-ekwu bụ mgbe onye a dị ndụ ya tụọ ụtụ ka ọ dị ndụ, ọ bụrụ mgbe ọ nwụchara ebe sị ya bịa kụtụwa ụtụ. So a ga-agwa ndị mmadụ niile, onye ọbụla otu ọbụla ọbụla nọ chọọchị maọbụ n'obodo, tụọ ụtụ gị ka ị dị ndụ. Onye nwụrụ anwa dị atụ ụtụ. Ọ chọrọ ịjụ ajụjụ. Okwu mmalite ya, mana o wee na-achọzi ka ọ jụọ ajụjụ. Onye nke a sị Onyinye Chima na soshal midia anyị sị, abụ m onye ụka Anglican, onye ọbụla kwụrụ ụgwọ klaasị ya tozuru ka chọọchị lie ya. Kekwanụ maka ndị aka iru ha ịkwụ ụgwọ klaasị ha. Nna ya ukwu, ị chọrọ ịza ajụjụ a? Ọ sị na onye ọbụla kwụrụ ụgwọ klaasị. Ego nebe ego klaasị. Ịjụ onye ahụ ka ego nebe ego klaasị. Ego nebe ego klaasị. Mana ịma nọ gaa n'ihu. Ọ bụ ka bụrụ ego nebe ego klaasị. Ife a na-ekwu ma ego klaasị abụ ego iji wee sị abụ m onye memba otu a. Ego iji wee identify, iji wee sị na abụ m onye otu a. Ma ọ bụ na mmadụ aka esiri onye ike, ikwa ụkọchukwu na aka esiri onye ike, ana otu eda na onye aka esiri ike. Mana ọ bụrụ na onye aka siri ike ịmata ụtụ klaasị, maka na ụtụ klaasị a bụ nke a na-ajụsi nwoke na onye a na memba ka ọ bụ. Ọ bụrụ ịbịa ka ịchọ ga-esi mana ịbụ onye na-eji abụ afọ ịnwụrụ, achọ ka bịa nye gị usoro aji enyi ụka. Ọ mmadụ ikwu ụzụ ka abụ m memba, ọ bụ ego klaasị. Ego klaasị bụ na abụ m memba, ana m atụ ụtụ klaasị. So onwe ka ife si mee abịa kwa anyị dịka onye ụka. Ọ bụ na ịtụrụ ụtụ klaasị
ketu a ga-esi wee bekwa dị ka onye ụka afọ na-efe bụ ndị members na-eme mana ife dị n'ime bụ kịta bụ ka m nyerekwa onye aka na-esiro ike onye aka na-esiro ike gwa ụkọchukwu. Mana ọ bụrụ na ụgwọ klaasị anụwa na ọ gụnyere na m ga-akwụ n'ebe nna aka ụka kwụọ n'obodo kwụọ n'otu dị iche iche n'ime ụlọ ụka, eji m n'aka na ọhịa nwada na-ekwu ọ bụrụ na ndị ego ịtụzụcha ụgwọ klaasị mana ụka dị n'obodo ma ụka dị na ebe m na-azụ ahịa ma ọ bụ ebe m bi ma seli na onye ahụ bụ na azụ na a na-eso na malụ mmaje n'ilo ọkwatago ebe onye bikọ na-agwachi na ebe ahụ mụrụ onye ka amali ya. Ana m agwa ndị ụkọchukwu na-agwa ndị mmadụ ịmali ebe a mụrụ kwe ka mmadụ na-amụrụ n'ebe a mụrụ iji ebe ahụ mee ka o si kwesị na a ga-eme. Ka m jụkwa ajụjụ ọzọ, mana ajụjụ a dị ka ọ ga-agara ụkọchukwu Olumachi. Manuel Ochide sị ọ bụrụ na ịgbaghara onye ji ụgwọ n'otu ụka mgbe ọ nwụrụ, ndị ọzọ dị ndụ ọ dịghị ka ha ga na-ekwe atụ ụtụ mgbe ha dị ndụ? Olumachi ngwaza. Wali, anyị mara okwu a ọ dịcha that simple, sometimes we think it's a simple issue. Ọ dịcha that simple. For instance, enwe ndị for no reason ha agaghị atụ ụtụ n'ụka mana ihe mee ha chọọ ka ụka bụ ha n'isi, akwụghọtago. So ekwesị inwe some kind of balance, mana the issue bụ na onye nwụrụ ọtọ bụ na asịkwa wee si ya tọọ ụtọ, ọ bụrụ ya nwa ya ebu the punishment n'ọzi ndị dị ndụ. So ihe mụnwa na-ekwu bụ gbasara ihe a now, I got one fast rule for everybody because as now all fingers are not equal. Ndị ụka ihe nebe anya ọfụma, ọ bụ na ezinụlọ ahụ onye nwụrụ bụ ezinụlọ ọ na-enweghị ka ọ dị ha, asị ndị ogbenye na-agaghị atụta nwa ụtụ ha na saa nọ na ahụ ụtọ just near the person kpere ekpere na mana ọ bụrụ ezinụlọ ya atụta nwa ụtụ a kwesịrị ịtụ so napụta ha dị ụtọ. Ego na-ekwu ka na-anakwa ọkwa nọ Latin ọte ụkọchukwu nna anyị kwụsị ekwu ego na-ekwu ka na-ana ọkwa nọ Latin anyị etinye na ya jụkwa gịnị ka eji ego ahụ eme. Ị ga-enaba anya n'ahịa ego n'ụka na-asụ ka atọkwa n'ụtọ a na-atụ ihe napụta ndị ekwesịrị napụta. Ọ bụ na ọ dị 2 months wetu ya, mana ndị niile some people na-abụ ha bịa n'ụka ihe ụka asị ha weta 10 naira n'ụka ọ dị ha ka 10 million naira, mana ha gazi ime omenala ha onye asị gị na onwe ha 5,000 na 2,000 ịtụtụ ka ọ bịazi ime na omenala now ọkwa dizem person ya ga spend their hundreds of thousands, mana ha bịazie n'ụka ọ bụrụ nnukwu ihe do mụ adịkwa m in support of ụka ị na ndị mmadụ ego na-enweghị isi n'ọdụ inugo. So a ga-eleba ya anya different persons are not the same, more dey against costly burial the same way more dịkwa against ụka ị na-asọ ya nwụrụ anwụ tụọ ụtọ before enye ya. I'm against both from nke ndị ụka na ma the private persons na-eme. Onye na-amanye nwoke 5,000 naira mana ọ bụ ga-ego coffin of 150,000 or 200,000 ka ezikwa n'isi ya. So from both sides a ga-eneba ya anya ọ dịghọ mma. No costly burial ntutu onye nwụrụ anwụ bifo enye mmadụ a ga-eneba ya anya. Ọta nkosi wee dị m n'ọnụ. Daalụ nne ụkọchukwu Chinenye Olumachi. His Grace, ị nwere ajụjụ? O nwere onye na-ajụ sị kedu ihe ọ ga-abụ mmadụ mee chọọchị etozuo ili ya? Ife mmadụ ga-eme nke mbụ dat na onye afọ ga-abụ onye mere baptizim. Nke mbụ meghị baptizim ị na-eje ụka ị na-atụ ụtụ dịka fada si ekwu. Ọzọkwa bụ dat na ịnọ n'otu aida otu ndị nne otu ndị nna, mana nke bụ nke bụ dat na ịbụ onye mere baptizim na-eje ụka. Iwu dị na ime prayer book
na a ga-ekwesị ka a nie gị. So o nwere iwu ọbụla karịa na ịbụ onye na-eje ụka mee baptizim. Baptizim a bụ ife kwesịrị maka ọ bụrụ onye na-eje eje ụka na ebụrụ onye mee baptizim ya bụ ndị ụka bịa nie ịdị entitled to bury church burial for just being baptized. Ọ ife dị n'ime prayer book. So ọ ife dị n'ime ya. Ụnụ anụghị mana biko achọrọ m ka anyị n'onu ndị nwaanyị na-ebe anụwa ụmụ akataka nwaanyị na-ebe a igwe Dunukwu biko gwa anyị kedu ndụmọdụ ị nwere maka ndị ntorobịa sigo n'ụka ma omenala pụọ ndị kparịpụgo ọnụ maka na ọtụtụ ihe bụ ihe oke ụtụ a butegoro ndị ntorobịa ya ọtụtụ n'ime ha agbarapụgo omenala ụfọdụ sị na ha anaghị agazi ụka maka na ụka maọbụ omenala egosi ha ịhụnanya maọbụ obi ebere mgbe e kwesịrị igosi ha ịhụnanya. Kedu ndụmọdụ ị nwere inye ndị anụwa? Ịma na ngị na nna anyị Ogbuechi Chukwuma ngị na-anọdụ na-ekwu okwu ị ga-adị careful maka ị ga-ekwu nke dị njọ ya ka o ji bụ na ana m ekwunye n'ebe ọdịnala nọ mana achọkwa m ịgwa anyị na ọdịnala bụ oyibo ọgbọ onwe onye kwu mbụ ịbịa n'ụka gwa m achọ ịtụ ife dị etu a mana welụzie na ọdịnala wa tụọ ife dị etu a lotekwa na ọ bụ anyị bụ ọdịnala ihe ndị ụka anyị waji wee lụọ ụlọ ụka ya bụ na anyị anọdụga n'ọdịnala tupu oyibo ababata. Onwe oge mụ na onwe m ji je ụka adịghị m n'otu dị iche iche ọ ndị mmadụ na-etinye nwa n'okwu. Onwe oge m ji je ụka I was a Catholic mkpesi ekpele anabalị m onwe m mana wa ga-achọ kọwa dị na otu dị nke kọwa dị n'otu dị nke kọwa dị n'otu dị nke kọwa dị n'otu dị nke ọ bụ na onwe ife meweni kọwa bịaga akwa awa ọ gị ga-eme na mmadụ ama mme ife ị ga-eme ka ị wee bịa ndụ dị mma ọ bụla otu ị na-atụ bụ ma ịnwụhụ ọ bụ tụọ ọnwụ ka ị ga na-atụ ya bụ na onye chebe n'ụlọ ụka obi ka ọ dị ma ọ ga-aba na otu 16 eje m ụka tupu abanye m n'ọdịnala. Ụbọchị ụka aga m n'ụka jege ekpe ekpele n'ala olili nsọ anata m na be m ị gasị m na Chukwu afụghọ m n'anya ine m n'isi wee lụọ n'ụkwụ sị na Chukwu afụghọ m n'anya ị malị na ndị mmụọ ka ị na-achọ Chukwu fụchasị m n'anya ya bụ na ọ ga-akwụsị otu 16 nwa na-abanye n'ime wakwụsị ya ịbanye n'ofu otu ozugbo ọzọ onye kwu maka ọdịnala na wa bịa n'ọdịnala wee mebe ife dị etu a ya ka m gwa ya mbụ n'ọdịnala wee nebego onwe anya wee na-aghọta na ọ na-ebulu ndị mmadụ aka na ọ dịghị mma na ị n'isi ozu iweli mgbe ahụ ị nọ wee na-akwụ ụgwọ. Obodo dị iche iche nenebego anya n'aka be anyị mma nwa ike kwu maka South East mana obodo dị iche iche nenebego anya n'aka be anyị na ife anyị na-eme ma ọ dị mma na mmadụ kwasị ozu olibe ụgwọ. Ya bụ na ọ bụ okwu ọnụ a ka anyị ga na-ekwunu ọ bụ anyị na-ekwuzi okwu ọnụ ọnụ bụ ndị BBC edukwazi anyị wee na-eme ka ndị ọzọ wee nnụ a enwere m ike ikwu n'ọkpana m nna anyị ekwu na Enugu ọ bịakwa na Asaba maka na ọ bụ onye Asaba okwue ngị na onwe ekwukwa n'obodo unu mana iwelizie BBC wee gbasa okwu ọnụ ka anyị ga-ekwu anya ma gbu mmadụ anyị bụ nkwu ya bụ wede n'aka bụ ụmụ nwaanyị ya ka m gwaghị mbụ na ụmụ nwaanyị na-atụsi onwe ha ntụ gbaga n'ọnụ ụlọ wee liho n'iwe atụọ otu 16 wadị n'otu 16 ya ka m kwụ mbụ ị na-asị na nwaanyị bụ nwoke nke bụ Chioma nwaada Chioma isi na nwaanyị bụ nwoke nwaanyị ọmụ nwoke ka ọmụgbue ọmụ nwoke ka ọmụgbue ekwukọtanụ njọ ọ kwesịrịkwa onwekwe nke ọma onye ahụ na-emeso kwupụtakwa nwada ka o si chọrọ itinye ọnụ His Grace sikwa na ịka bụkwa mata ịka bụkwa onye ụka nwada ka o si ngwa ya okwu ka anyị pechiwe okwu anọ a na ụbọchị nta ka anyị chụọ na Owere nchi nwada ka osisi kedu ndụmọdụ ị na-enye ndị gbarapụgo ma ụka ma omenala maka na ihe a meziri ọtụtụ ndị ntorobịa na-apụ n'ụka nke pụta ọ sị gị na egosighị ha ịhụnanya egosighị ha nkasi obi mgbe o bu anya mmiri n'anya na ọ na-agawara ụwa ya o nwere ka ọ gakwuru ndị ụka ọgbara ọhụrụ ndị nyere aka mgbe ahụ ọ kparịpụ ndị nke ime obodo maọbụ nke ọdịnala ha sị gị biko ha gawara onwe ha ifu ha bụrụ ihe akwakọrọ jewe obodo oyibo si n'ebe a ka ha nwetara ịhụnanya. Kedu ndụmọdụ ị nwere inye ndị dị otu a?
ndụmọdụ na-nye ndị chelu na-emekpa afa arụ mgbe fa nọ na mwute bụ fa baa akwa fa ebezina fa gbakwa anụ ọsọ fa na-echi ya anya azụ maka na ife dị na ya bụ na eziokwu na anyị na-ekwu okwu a na-ata ndị ụka ụta a na-ata ndị omenala ụta ọ bụrụ na anyị jiri aka anyị gwa onwe anyị eziokwu bụ eziokwu maka na eziokwu mmadụ gwara onwe ya bịa kachasị ọ bụrụ na anyị gwa onwe anyị fụ na anyị na-etinyekwa anyị bụ Igbo na-etinyekwa onwe anyị na nsogbu si ike gbasara akwamozu ọ bụrụ na ntị na ọka anyị na-anya n'aka ndị ugwu ndị anyị na-asa nọ n'ofu obodo anụnwa bụ Naijiria ọ bụrụ na mmadụ fa nwa ekechie onye anwa n'uterere jerenye na ana kpochie nya aja ndị bịalụ ọgbakọ a na-akpọ condolence asaghị na regista si onye ọbụla agbasaa na ụbọchị ahụ adị ụdị efochi onwero adụrọ m na anwa bụ na fa dị akwasị ozu nọdụ na mwute na fa tụfuru nnukwu ego kpata na ụfọdụ ife anyị na-eme n'ala Igbo anyị na-agbakasịfa arụ fa na-asị ndị amafa amasịkwa ife niile a bụ waste anyị nwabụ Igbo na-akaba arụ tinye onwe anyị bikos na anyị chọọ ka anyị dịka onye emi ka ịkwa ọ bụ nagidenụ m na mma etinye okwu Igbo a na-asị na enwero best burial or worst burial ịnwalụ ka aka rai ime onwero nke ime si alụ a sị na o nwere ife mmadụ unu si alụ ọkụ nyụa echi niile ọ hapụ egokwu ya ịnwalụ nke ihe eme na ife a na ọ dị mma ime ya ọ bụrụ na ewetebezie list wetebe nke mgbakasị arụ ekwefa na one a na ịma mmie na nke a na ịma mmie adịgụ nwe ejineje ejiri aka gụje bupụtebe onwe bikos ibupụta onwe ga afọ oke ịra ndị mmadụ abịa abataba nabaga ego maka na igosigo na iji nyaba ego so ọ bụrụ na o nwere onye firu na-emegidoli ya mgbe ọ nọ na mwute nya ndo nya ebezina mana nya chi ya azụ ịma nji maka na anaghị ụtụ kwa na ụmụnna maọbụ kwa na ụka ị na-eje eziokwu na ụfọdụ gbakwuru ndị ụka ọgbara ọfụ fanyelụfa aka chekwabafa andị na fa nara anya n'ezie fa ma rapụzi ndị dị otu anwa fa nwere ike isofa mana na mmadụ ka anyị hapụ ịta onye ọbụla ụta maka na ndị dịka nwaada Ogechukwu chọrọ ikwu eji m aka na ife ọ chọrọ ikwu bụ na ndị a dị ndụ mgbe fa dị ndụ nwụzila anwa na-ekwu ka atụ ọtụ a ọkọfa anụ a na-ekwu ya bụ okwu nwaanyị na fa etinyebere ọnụ na ya mgbe fa dị ndụ nzie ka fa nwara chọọ ikwupụta ya ọ bụrụ na a na-emegido fa emegido ka ịdị ndụ kwuru ọnụ gị ọ bụrụ na ọ dịrọ mma kwuo na ọ dịrọ mma ọ dị mma kwuo na ọ dị mma ọ bụrụ na ikwete na iwu na-aya eso iwu esodo iwu ahụ n'isi gị ka ịdị ndụ kwụrụ ọnụ gị n'otu nkeji m ga-achọkwa ka nna ya ukwu nyekwe ndụmọdụ nke ya na Reverend Father Chinenye Olomachi ka ya wee chịkọta nna ya ukwu na nkeji ndị niile gbapụrụ agbapụ ndị na-ehapụrụ ụka ndị na-ehapụ ọdịnala maka agwa anụ ha kpasoro ha agwa enweghị obi ebere ndị ụka ga-enebanye anya ya ọfụma ana m ekene unu niile na-ekene nwanne anyị nwaanyị bụ ọmụ ana m ayọ ka ndị niile bụ ndị obodo mụta ife ọbụla ife na-eme na ọkpana m ụmụ nwaanyị kaba chịkọtafa anyị gwa na nwaanyị bụ ndị bishọp anyị ga-agwa ndị nwunye anyị ka a ga-esi nekọta ndị nwunye bishọp ka wee gwa ụmụ nwaanyị okwu apart from August meeting na ife ndị ọzọ a ga-eme ka iwu niile ndị abụlifa gị n'ebe anya wee nwee obi ebele ọ bụ na onwe onye ọbụla nwụrụ nọ amaji maka iwu si na amani ozu maka na dịka nsi wee kwu ndị ụka mmadụ that once a mere mmadụ baptizim ịdị entitled to burial nwere ebe ga-egbochi ya na anyị bụ mmadụ na-ekote nko tinye nwaanyị na bondage ka Chineke gọzie ya emela anyị ebele onye nwaanyị nọ ya lụnụ gọzie unu daalụnụ ana m eje for prayers now. Daalụ nne His Grace Archbishop Emmanuel Chukwuma anyị na-ekene gị anyị bụ ezigbo ukpo ekene gị otu isi wee wepụta ohere wee sonyere anyị udo dịrị gị sa Father Olomachi biko chịkọtara anyị n'otu nkeji ndụmọdụ ị na-enye ndị ntorobịa kparịpụgo ọnụ si na maka na egosi ihe ịhụnanya n'ụlọ ụka egosi ha ịhụnanya na ọdịnala na ha enweghị ha ji ihe omenala Igbo eme enweghị ha ji ụka eme kedu ndụmọdụ ị ga-enye ha ugbu a maka na ịma na ha ka nọ na mwute maka ndị kwesịrị isi ha ndo asị ha ndo were masị ha ndo onye ọbụla emejọra biko si iwe wene ya na oyibo si na is divine saa ihe na maka ihe mere hapụ ka den ụka ọbụla mejọkwara
anya kwa ozu like that biko ha ga-asị ya ndo kpọghachite ya azụ. Ọ ya bụtakwa na ajụ na-ekwu na a ga-eleba ya na akwamozu dị n'ala Igbo. Aki na-enyeghere mmadụ onye dị ndụ mana onye a na-azụkwa na-enyeghe ya aka oge ọnwụ bịakwutere ya, a ga-ajụkwa ya ajụjụ. Aka na-enye ya onye ego ya eji wee kwa mmadụ ka onye ego ya nwa ya eji wee biwe ndụ maka sometimes ọkwa misplacement of priority. Mụọ na onwe m now anakwa m enye mmadụ ego ikwu ozu mmeche ịga kwacha ozu nata especially ndị ọ na-enwe ka ọ dị ha. Onye na-aga ikwu ozu na m na ama na onwe ka ọ dị ha, ọ bịa mitie m nnecha ya anya mmasị oke no problem mmechekwa mgbe ị kwachara ozu ahụ nata ya mmenye gị m nyezie gị ya ka iji wee biri ndụ maka ndị ya bụ inye ha ego ahụ a ga-eji ajechekwa ozu natazie agụ igbuwezie mmadụ. So mmụọ na-ekwukwa na ọ ndị dị ndụ na-akwa ozu agaghị akwa n'ozu ndị ndụ dịzie ka ebuzi ọdị ndụ ọnwụ ka mma. So daalụ nne ụkọchukwu Katọlik Fada Olumachi. Anyị na-ekenekwa gị Igwe Mata Dunkwu, anyị na-ekene gị Nwada ka osisọ Udechukwu. Obi bụ nso aṅụrị na unu wepụtara ohere wee sonyere anyị na mgbede a na nrịrịta ụka nke isiokwu ya bụ ụzọ dị iche iche esi akpachapụta ego n'ezinụlọ n'oge akwamozu. Anyị bụkwa ukpe ekele ebunye ndị nso anyị sonyere anyị n'ọgbakọ anụwa nakwa ekele ndị nọkwa na soshal midia wee sonyere anyị n'ọgbakọ. Bikonu ofu ife mụnwa bụ Chioma na ya bụ ka ozi a ghara ibi ebe anụwa, ka anyị were ozi a ka anyị tụsasịa ya ka onye ọbụla mara na anya bụ ihe agbajiwego aka n'ala Igbo mana enwekwara ogbugbo ya dịka anyị si wee tụpụtasị ebe anụwa, ka ya tụsa ozi a ka ọ bụrụ mkparịta ụka ga na-aga n'ihu ruo mgbe anyị ga-enweta ogbugbo ya, nweta ya onye ọbụla asị egbegbelu ugogbelu onye si ibe ya ebe na ya megene ya gosi ya ebe ọ ga-anọ. Anaghị ekwuzi nkwukwa ya maka na udo na ọganihu ka anyị na-achọ n'ala Igbo. Ndị be anyị otu a ka ọha ya n'ọnụ taa ruo mgbe anyị ga-ewetakwara gị nrụrịta ụka ọzọ na BBC News Igbo. Aha m ka bụkwa Chioma Obianenwa. Ụbọchị nta ka anyị chọọ n'Owere Nchi. Ụbọchị onye ori ga-akwa nne ya, ndị niile ihe ha furu megịnị ha pụtawa. Daalụnụ.